Kekwere ihe ọ na-anwụ? Nwata nwaanyị ahụ ka buru ibu ka o ji ka gụrụ onwe esi gị kpọọ ya nwa ha adịghị ekwe m zike ka sị na m chọrọ nwaanyị ụlọ dike agwa nwere adị m alaik ndị dị oji dike na-akpọ ka mgba ngwa ụlọ ọhụrụ na ana m ego ya na m ego taa na ọgwa gwa gara gwa ya na m si esi Ma nwaanyị ma nye ego, nwaanyị ma nye ego m ga-esi enye ka m enye nne gị ka m enye nna gị a na-esi ego ihe ga-eme pụọ na geeti ka ga-agụzuo na atọ ka agụzuo nke abụọ.